This is the long awaiting program. Ọtụtụ ụmụnna anyị na-eche ka nkọwara ha. This is for the protection. Eziokwu na a na-asị na ọ bụrụ na Jehova echeghị obodo n'efu ka onye nche na-eche, mana o nwere ihe one ma one ị ga-eme in order to preserve and protect yourself against ndị ilo. All these ingredients ka m chọrọ ka ị wetara m ka ị mere nye n'aka onwe gị ka o nwee ike ịbara gị. This is the first segment. Maybe gị this ingredient. On second segment, anyị ebido mee gịnị practicalize ya ka o ji esi wee nghọta. Nke mbụ bụ ihe a na-akpọ sida akụta. Ndị Igbo na-akpọ ya ụdọ. Jee weta m sida akụta, onweghị onye amaghị ihe ọwụ. Iweta ya, all we need is the root. Mgbọrọgwụ ya, the root of this we need. Na ya ebe a. Na mgbọrọgwụ ya ebe a, ọkwa ifuru ya, na mgbọrọgwụ ya. Then, the second one bụ gịnị? The second one na-eri isiri gị bụ gịnị? Water leaf. Mgbọrọndị, na ya, water leaf. All we need is the root. Mgbọrọgwụ ya ka anyị need. Na mgbọrọgwụ ya ebe a. Na mgbọrọgwụ ya ka anyị need. Then, third one bụ gịnị? Anti-witchcraft wound.